Fulani Herdsman camp in Enugu, where they go, they carry our women. They don't allow our farmers to go farm. They say ESN don't visit them. No be small thing. As ESN go there, all of them leave their cow, run. As it they happen now, now somebody bring and come show na. Mona know as they go all for that area. Please watch the video before we come back and continue. Please do not forget to go and subscribe to our YouTube channel and also follow our new Facebook page, Barabas Gist Vlog. Very, very important so that you will not miss our update. Watch this video and make sure say they follow those pages. Today's date is 17th of September 2024. As you can see, the ESN command is on their work today, being the 17th of September 2024. We are doing the needful at Enugu. This is ESN doing their job. As you can see, this is their cow. We are saying that Fulani must leave Biafra land. That is what we are saying. Fulani must leave Biafra land. So today's date being the 17th of September, the ESN command is doing the needful today in Enugu. As you can see, we are doing the needful today. ESN is going on their work. Today's date is 17th of September 2024. As you can see, here is their cows. ESN is on their job today. Yeah? This is Fulani. Yeah, umibe bikoni nkochi nyazire ihe abo ebe ndị Fulani bi abai ebe a ono ha na esi ebe ha bi we na rape nne na nna anyị na-egbu ụmụ nwaanyị n'bai na-emebisi ihe anyị kọrọ n'ubi ọ ebe ha dịsi ihe a na ebe ha nọsi na esi enyi ha ebe a ka ha bi anyị na-akụ ha na-emebisi ihe anyị kọrọ na esi na ha ọnụ ha dịsi ihe a ESN Protect Biafra land. ESN Protect Biafra land. ESN Protect Biafra land. Protect Biafra land. Yes, sir. Anyị nwa wu aya dey kwekwe. Na we no be them. Onye ju ogu ọṅụrụ udo. Ọ ebe ndị Fulani bi ihe a. Ha ya hapụrụ anyị by whether good or not, whether na ha chọ na ha chọ. Okay, my wonderful people, welcome back. As you have watched that video and see wetin dey happen for inside that place. As we dey talk about that one, they say that all those boys where they use ESN, Biafra Liberation Army, to go they do kidnap for inside Ali Igbo, they don't capture one, and this particular one don't buy many people. Just watch the video. Ya nwoke ọla afa gị? Afa m Sunday Mmadụ onye ebe ka ịhụ? Awụm onye ọlụ. Onye ọlụ? Awụm onye ọlụ. Isi ọlụ ebe? Awụm ụmụ amụ ifeke. Kwuo onye ibe ewu? Awụm onye amụ ifeke ọlụ. Ndị ebe isi ebe? Awụm ọgbọ ihe ọma ọkwa abalị. Ihe ọma ọkwa abalị ihe amụ ifeke. Ọmụmụ ọkwa abalị. Kwuo ibe ewu direct. Awụm onye ọlụ ihe ọma ọkwa abalị. Okay. Ị matara ihe mere na ụba ha ọsụ? Amatara m ya. Gbasara pastọ na nwunye ụkọchukwu ahụ nọ n'odozi obodo ahụ. Amatara m ya. Eburu. Ị nwetara ịma maka ya? Ama maka ya. Ịma maka ya. So ngịla ndị otu gị were gaa wuru ndị kidnapper na ndị osi were gaa gekuru dama na nwunye ya bi. Kwuo okwu na open your mouth. Yeah. So ihe kwa jụ gị ihe ahụ ka anyị mara ndị mere ihe a. But thank God na afụgo na n'ọwụ ụnụnwa mere ihe n'ọbụ ndị otu gị. Ihe abụọ gbasara ihe concern ESN ma ọwụ ihe gbasara Biafra Liberation Army. Nọ ihe ndị ori ndị ngịla ha wee arụ ọrụ na ndị ngịla ha wee eme kidnapper were rụọ ọrụ a abi? Yes, sir. Yes, sir. Na-emebizi aha ndị ESN na-eklem na nnawo Biafra abi? Yes, sir. Thank God. Biko mbọtị ahụ olee ihe ị matara about the woman and the man n'Ugboro? Ihe m matara ya wụ na
I could the man and to say I will not take. Otu ise ka m na were napụta ego. Ego ole ka m nọ napụtara the man? Unfortunately, after the man and the woman, so a merchant at last. He had not 1 million naira. 1 million. Ole onye napụtara no nwe ole onye kpọrọ ha? Mụnwa ka akpọrọ akpọ. Mụnwa ka sendere the money. Okay. Ngewa ka sendere the money. Ngewa ka sendere the money. So you and the mgbe hu na-egbugo the man. Were kpọkwa ha were si ha send ego. As kidnapper. Na-ewere na-emerụ amezi a na-akpọzi ụmụchukwu na ụmụchukwu mana ọ wụ ụmụchukwu. Ole ka ọ na-otekpani were m ihe. I do 5. 5. Okay. Udod. Okay, my wonderful people, welcome back. As you don't watch up, the thing what we talk is that na Aro and Njo must kushla na Libo. That is what we are saying. So, if you are part of anybody who is using this Biafra in Igbo land, or you are out to destroy the Igbo, the God Almighty, in fact, your generation, nobody will remember them. Your generation in this particular area, nobody will remember them. You know why? Nobody will remain. I'm saying it with my full chest. Nobody will remain. The God Almighty will remove that person. If you are using this struggle, if you are using this Biafra to buy Ndi Igbo, if you are using it to do kidnap, if you are using it to take money from Ndi Igbo, God of heaven must fight that person. My people, let me show you this video. This man is from Ijo. He said that the Ijos are Biafrans. He said when they make whatever is it their map or whatever they made for Biafra, he said there is no Igbo, there is no Hausa, and there is no Yoruba. So they are the one who are Biafra. Just watch the video before we come back and continue. Yes, sir. And from here, water moved to the place called Niger River. Yes, sir. To River Benue and the other river. This from here, from the sea. Was I go there? Yes, sir. This is part of Biafra. The Calabarotoro, Akasa, Goni, all here. Calabar is somewhere here. Yes, sir. So this and equality, service, and justice. That's the code of arms. That's River State. And that's the history. The only that ego make us to be Nigerian. Okay? Yes, sir. Biafra. This is part of Biafra. Hausa no dey here, Yoruba no dey here, Igbo no dey here. Now we are the Biafrans. We are the Biafrans. The Ejos are the Biafrans. God bless you. Yes. Okay, my wonderful people, welcome back. As you have watched that video, as this moment this traditional ruler for inside the Ijo, they tell us say na them be the Biafra wey they talk about. Say Hausa and Yoruba no dey the picture at all. Abeg, may you let me know what you think for inside comment section as they hot, and do not forget to share the video and drop your own opinion. Please go and follow our new page on Facebook. As you dey watch, they follow the page immediately so as you no go forget or you no go miss out our update. You know, say information na be the key. We dey here to bring you the information. So we do our part. You also do our part by sharing the video for us. As you dey share, God bless you. Thank you so much, and see you in next update.